Igbo Bibo ekenekwa m unu. Onye unu na-afụ ife anya na nwanne Obi Cubana bụ the youngest king of agbor. Ka ọ na-abata na nke Obi Cubana na Obi Cubana ọgbata ozu ọra nwoke kịta bụ oge the king na-achị ịna ana ndị ọbụla nwere tradition nke fa bụ oge na-eme gịnị incantation ka fa si emie dịka king na-ewochi na o nwere ife mee na this video mma like ka onye ọbụla nene ka anyị malụ na o kwesịrị ekwesị na-watch this video nke a bụ oge na-akparịkata ụka ọbụla oge na Obi Cubana nwanne anyị nwoke eji ibu ụtọ ọjị dịka ndị Igbo si emie na ibebe mmadụ maọbụ king yo maọbụ onye ọbụla ị ga-echere ya ọjị dịka omenala Igbo si wee dị obere oge ọnụ ga-afụ na ife abụ ụmụ Obi Cubana ngwane n'oge ebutela ọjị o chere ọjị wit ego ngwanenenu ebutuo ọjị nye king odibo king wee mee gịnị na-agwa ya okwu n'oge ọ gbalụ dị ọjị ife abụ Obi Cubana ọwa ọjị nye ọta onye nwanne ya nwoke ọta Obi Cubana sekpukwana na vidio a kwụ na ve na-emenụ o sekpuwana ya na nwunye ya ekpechara ya ekpele o wee kunie ife akwụkwọ n'oge king na-achị ibi n'ọtọ wee naba mana o nwere ife nchọ ka njụa dịka ya bụ ndị Igbo o kwesịrị ekwesị na mmadụ bịabeghị ọsịa bụ n'ọ igwe iweta ọjị ọwa ọjị na be gị o kwesịrị ekwesị ajụjụ ka m na-ajụ bikos n'ebe anyị si na uche onye adịghị ya njọ ife a mee n'ife onyonyo a o kwesịrị ekwesị ọ ka ndị Igbo si emie na ọ bụrụ n'ọ igwe bịa na be gị n'ọ igwe ya awalị gị ọjị na be gị anị na ọ bụrụ na ọ ya awalị gị ọjị a na ị ga-esekpu ana wee narị ọjị o kwesịrị ekwesị na omenala Igbo biko tụsalụnụ m ozi a ka ụmụnna anyị bụ ndị mma omenala amakwa m mana o nwee ebe mmadebe ma ọ amasị biko na ife ameni onyonyo a o kwesịrị ekwesị o nwekwara ife nwa chọpụtakwa n'ife onyonyo a o gosi na nwanne anyị nwoke bụ ọkpata ozu ọra na ọ bụ mmadụ ọra and na ọ bụ onye na-eme gịnị na-akpa mmadụ ute egie niile a ọmasekpula ana enyi ọjị n'aka na bie ndị Igbo si na nwata ara abụ mmadụ ara abụ nwata na anụ ogbu mana efu ife Obi Cubana ma aba dị very humble sekpula ana enyi ọjị na bie ọmata mana ife na-ajụzi bụ ife ziri ezi ife ndị Igbo na-eme onwe onye ga-abata be onye Igbo iwere ọjị nye ọgọ ọjị na be gị isekpurukwu ana narị ọjị biko nụ tụsa na ife onyonyo a drop your comment on the comment section. I love you all.